sekretrị ngalaba nke nzukọ ndị Igbo dị na New York ebe a. Onye unu na n'olu ya bụ Ada Diọramma Chidimma. Na mbido, ndị a gbagwọrọgwụ okwu anyị ji melisi akụkọ. Otu nwoke nọzi n'ụlọ ọgwụ Jamaica Hospital nke dị na Queens ebe ugbu a na-agbake n'ọrịa mgbe ndị nwunye ya atọ gbakọrọ aka ọnụ gwọọ ya ịba. Otu a na-akpọ mmanya adọ n'udo maọbụ mmanụ n'aha mkpirisi bụ otu jikọrọ ndị na-eke nkwụ na nzukọ ndị Igbo Organization edeela akwụkwọ depụrụ onye isi ala mba Kenan nke dị n'akwụkwọ nsọ ka o bupụta mmanya fọdụrụ mgbe Jesu Kristi mere mmiri ka ọ ghọọ mmanya. Ụmụ agbọghọ mba ụmụ ekwensu akpọọla oku ka ndị mụrụ ha mee ngwa ngwa gbanwee aha mba ahụ na-aza maka na ọ na-ahụ ha ahịa. Ụgba na okporoko achịpụtala nwoke Owerri si Panyalọta ọkwụ n'ama. Ụmụ Biafra bi na Amerịka agbarụọla ihu n'etu otu nwa amadi ala Elisa siri jiri aha Biafra eti efele. Ndị be anyị, tọzianụ ntị n'ala ka anyị tụpenye unu azụ n'ihi na anyị jere ugbo. Otu nwoke ụmụ ọrụ mgbe aha ya bụ Ichie Ekpori Nwendụ nọ n'ụlọ ọgwụ ugbu a na-ekpori mmiri ọgwụ mgbe ndị inyom ya atọ jidere gosi ya ihe ndị mmụọ ji ntị oke eme. Onye isi ụmụ nwaanyị a bụ Odoziakụ Nwaanyị Ike gwara ndị nta akụkọ anyị na ihe bụ iwe ha bụ na ọrịa ezughị ezu asịkwa onye dara ibido tokwa afọ. Ọ sịrị na nwoke nke na-enweghị aka ọrụ gwara ndị inyom ya atọ na ya na-akwado ịlụbata nwaanyị nke anọ. Odoziakụ a mere ka amata na ndị inyom a cheburu na Maazị Ekpori Nwendụ ji okwu ya egwuri egwu, mana mgbe ha maara na ya bụ ihe esila n'egwu pụọ bụ mgbe nwa amadi a bidoro chisawara ụmụ agbọghọ ọchị n'ụzọ. Odoziakụ a sịrị na ọ bụ mgbe ahụ ka ha jiri kpebie na ha ga-ewere ehihie chọwa ya bụ egwu ojii maka na awọ sịrị na ihe ya ji akpọ di ya n'azụ bụ na ọ naghị ahịa ahụ ihe mmadụ ahụrụ nke onye ọzọ. Mgbe ndị nta akụkọ anyị jere kpọtụrụ ya Ichie Ekpori Nwendụ, onye nke dịka onye ọnwụ sụtụrụ ọnụ site na ihe etiri ya, ọ sịrị na anya ya ahụla ntị ya. O mere ka amata na ya ga-achụlacha ụmụ nwaanyị ahụ ụlọ nna ha ozugbo ya siri n'ụlọ ọgwụ lọta maka na mmadụ agaghị anọ n'ụlọ ya n'ọpịa ihe o jiri bụrụ nwoke. Radio Without Battery ga-ewetara unu akụkọ otu nke a siri gaa n'oge na-adịghị anya. Jesu Kristi nwa Chineke mere mmiri ka ọ ghọọ mmanya. Ọ bụghị naanị ndị Kenan ka o bu n'obi rụọ ọma kama ọ bụ ka nkwụ buru ewu na ọkụkọ tawa. Nke a bụ okwu onye isi oche otu kpọrọ onwe ha mmanya adọ n'udo maọbụ mmanụ n'aha mkpirisi. Maazị a sịrị na ọ bụ ihe mwute na ndị Kenan ṅụchara mmanya dachi ụzọ mgbe Jesu mere ihe ebube a, mana ha bụ ndị Kenan achọghị ka ụmụ ụwa soro ha kporie ndụ ka a ga-asị na ọ bụ naanị ha ka Chineke zitere ọkpara ya n'ụwa. O wee kwuo na ọ na-adị mma ka fada na-eri ya chetakwa brọda n'ihi na ire na eze bụkwanụ nwanne. Ụmụ agbọghọ mbụ ụmụ ekwensu akpọọla oku ka ndị ọnụ na-eru n'okwu na mba ahụ gbanwee aha ya bụ obodo na-atụfughị oge. Ụmụ agbọghọ asịrị na aha obodo ahụ emeela ka ụmụ okorobịa mba ndị ọzọ ghara na-ajụ ma ha kpọwara akpọwa ka ha na-ere ere. Ọnụ na-ekwuru ụmụ agbọghọ asịrị na ihe mere ha jiri chọọ ịgbanwe aha ahụ ozugbo bụ na nwata gafee onye mụrụ o ruo onye ga-alụ. Nwa nke rịọrọ ka a ghara ịkpọ ya aha sịrị na ọgbọ ha ndị mba ọma nke na-azagbu ụmụ udele na-agazi ahịa ka akara ọkụ kemgbe mba ahụ gbanwechara aha ha. Mgbe ndị nta akụkọ anyị jere kpọtụrụ ya eze na-achị ụmụ ekwensu bụ Igwe Ọkpazụ Emenjọ, ọ sịrị na ihe ụmụ agbọghọ ahụ na-ekwu bụ ihe dabara adaba maka na ndị Igbo kwenyere na mmadụ na-eme ka aha ya si dị. O wee kwuo na ya na ndị ichie ya ga-etinye anya na mmiri gbasara ya bụ okwu tupu ụmụ agbọghọ ya aghọcha nna ga-alụ nke a na-akpọ danta.
otu nwoke Owerri si Ipanya lọta n'izu gara aga emeela onwe ya public assault n'okporo ụzọ mgbe o jere n'ụlọ oriri wee tachaa ụkpa n'okporoko na-ejighị ego o ji akwụ ụgwọ. Onye nwe ụlọ oriri ahụ bụ Odoziakụ Mammo Swag sịrị na ya chere na nwoke ahụ gbasịsị ebe o siri ala bekee lọta. O kwuru na ụgba n'okporoko nwoke ahụ tara pụtara ihe karịrị $5,000. O mere ka amata na nwoke ahụ malitere lechawa anya ka onye zuru ohi ji mgbe a sịrị ya kwụọ ụgwọ ọ tara. Ọ bụ mgbe ahụ ka Odoziakụ Mammo Swag jiri jide nwoke mmadụ yipụcha ya uwe dum oyi n'ahụ wee chụpụ ya n'ezi. Mgbe a jụrụ nwoke a ihe tinyere ya na ụdị omume a nke na ọ na-akụzi mgbịrịmgba agharị, naanị ihe ọ sara bụ ntakwa ụgba ṅụọ mmanya ndị ụlọ elu wurima. Ndị ọnụ na-eru n'okwu na ọgbakọ ụmụ Igbo ndị bi na mba Amerịka adọọla aka na ntị ka ụmụ ụwa kwụsị iji aha Biafra egwuregwu. Ịdọ aka na ntị a pụtara mgbe otu nwa amaala ala Elisa nke kpọrọ onwe ya Ọka Biafra dere ihe mmadụ na-amaghị isi na ọ dị ya gbasara Biafra. Ụfọdụ ndị aka ha na-ahụ nkọ n'edemede na eze ndị Igbo gburugburu na New York ebe a edepụlarị maazị a akwụkwọ wee gwa ya ka ọ kwụsị ụkwara ahụ. Mgbe Radio Without Boundaries jere kpọtụrụ Egbede Ogbulu bụ otu onye n'ime ndị dere akwụkwọ Matariawo Ojuanu, ọ sịrị na ihe o jiri dị mkpa na ya ga-ewepụta ihu ya ji anyụ nsị wee dọọ maazị aka na ntị bụ na ozu nwaada eme nwara eburu ya gafere ama nna ya. Ezi Igbo na New York bụ maazị Obed Ejiogu sịrị na ihu anaghị atọ ya ọchị ma ọlị maka na ihe mere na Biafra abụghị ihe mmadụ ga-eji gwurie egwu. Igbo bụ Igbo, a sị na onye riwe anụ ka o si atọ ya ma o righị anụ udele orie nke mmadụ. Na mmechi, nụrụ n'okwu anyị jiri mee isi akụkọ. Otu nwoke nọzi n'ụlọ ọgwụ Jamaica Hospital nke dị na Queens ebe ugbu a na-agbake n'ọrịa mgbe ndị nwunye ya atọ gbakọrọ aka ọnụ gwọọ ya ịba. Otu a na-akpọ mmanya adọ n'udo ma ọ bụ mmanụ n'aha mkpirisi bụ otu jikọrọ ndị na-eke nkwụ na nzukọ ndị Igbo bụ Igbo Organization edeela akwụkwọ depụrụ onye isi ala mba Kenan nke dị n'akwụkwọ nsọ ka o bupụta mmanya fọdụrụ mgbe Jesu Kristi mere mmiri ka ọ ghọọ mmanya. Ụmụ agbọghọ mbụ ụmụ ekwensu akpọọla oku ka ndị mụrụ ha mee ngwa ngwa gbanwee aha mba ahụ na-aza maka na ọ na-ahụ ha ahịa. Ụgbala okporoko a chịpụtala nwoke Owerri si Ipanya lọta ụkwụ n'ama. Ụmụ Biafra bi na Amerịka gbarụọla ihu n'etu otu nwa amadi ala Elisa siri jiri aha Biafra eti efere. Ụmụ ibe, ọkụkọ sịrị na chi jiri ya lakpuo ụra, ọ pụtaghị na afọ ejula ya. Ọ bụ otu a ka ọ ha m n'ọnụ taa. Ụbọchị nta ọzọ ka anyị chụọ ọnụ n'Owerri nchi. Ọ bụkwa mụ Ada Diọramma chere m ụrọ wetara unu akụkọ ụwa nke taa. Anyị na-asị unu suru gede ka chi ka ọlị. Everything I do, we just penetrate more. I just want to say, see, I'm living like I get them just for my